n'ọkwanụ nwoke anụnwa na-eme ntọrị mmadụ na mgbuka Nkpor onye nke enyere afịa wee dịka Fabros na ya bụ nwoke bụ onye Imo steeti kama na ọ pụtara olu oyibo na Nkpor nke dị na Anambra steeti n'ebe ahụ ka ọ pụtara olu oyibo wee gote ana wee lụọ nnukwute ụnụ na-afụ ebe anụnwa na-akọwakwa na ya bụ nwoke na-emekwa bizines na ọ na-ele ọkụ na Nkpor na-ama ya ama na ife eji wee mara ya bụ o ji ọkụ eme ọgụ ori ego na uke ego ofe ego na uke ego na ya bụ nwoke na-agba ọpụta n'ehihie o jee ebe o nwere shọpụ jee zụọ afịa olu na mgbede o jee ebe a na-agba bọọlụ gbaa bọọlụ olu n'abalị o wee jezie na-eme ntọrị mmadụ n'ọkwa ntọrị mmadụ ka a na-akọwa na ọnya na-enye ya ego na ọ bụrụkwa bizinesi ọkụ ọ na-ele na-enye ya ego hei e wee sị na ndị nebie na-akọwa na ya bụ nwoke na ịfịa ọ na-aga ka onye agha zọgbuo ahụ na ọ hakwa achọ nsogbu na amadụ na onye abịa ekperima a na-aya n'ogbe na ndị niile a na-atọkọrọ na mgbuka nwa ebe fa na-ele ọkụ e wee na-akọwa na ọnya na-atọkọrọ fa na amadụ na ọnya na-atọrọ ifefa kwukwo ka nna akọrọ unu na anọkwa m ebe ọ nọ wee mee na ndị nwere ego n'ogbe ebe obi na ọnya nwara ibe ife na-atọkọrọ ndị ahụ na amaghọ dị na nke chepụtaziri ọkpa n'ezi ibu nke o jetọrọ onye dọkịta na ọtọje ya bụ nwoke on Tuesday n'abalị ka nwoke lụchara ọrụ na-ana ewee faje he buru nwoke wee ti nwoke na ya weta 500 million hei n'ọkwọ nke ahụ lapụtara ya ewee sị na ndị dọkịta na fa anọzi na nzukọ ndị dọkịta wee nọ na-atọje ndị dọkịta ibie wee kpọọ ndị uwe ojii nke Anambra steeti wee gwafa na fa chọbalụfa dọkịta fa na-atọjekwa dọkịta na-azọ ndị mmadụ ndụ na ọ bụrụkwa na fa chee fa bụ ndị uwe ojii o nweghị ife fa mere na fa bụ ndị dọkịta ya ejizi aka fa wee mee ife fa chọrọ ime n'ọkwa ya ka ndị uwe ojii ji wee mebezi nyocha na nzacha wee trakịba ka amala ebe dọkịta nọ wee na-achọpụta nọ na nke Fabros ka dọkịta nọ hei a sịkwa na ya bụ nwoke na-anụkwa nwaanyị na-ekwo n'okwu agwụ ya n'ezi ebe ọ na-ede ego ndị mmadụ ya enye ya 500 million na 200 million ya nwa na-azụ afịa one ka o nyegoro mmadụ o ji edu ụdị ego anụnwa onye ọ tọtalụ ka onye n'okwu ya ka ndị dọkịta gwachara ndị uwe ojii na fa gbaa mbọ ka afụ dọkịta ibefa na ọ bụkwa na afụghị ya na ife dị n'ụlọ ya apụkwa n'ezi ndị uwe ojii wee na-achọpụta na Fabros bụ ife tọje nwoke mmadụ wee bịa ebe anụnwa a na-akọwakwa na ndị uwe ojii jikwa ma CCTV wee fụ ife na-eme n'ime ụlọ Fabros ife niile na-eme n'ogbe ya na-afụchalụ fa ncha na ife afụla adịghị ịka akọ na mgbe ndị uwe ojii bataziri ebe a na nwunye Fabros na ụmụ ya ọsọ ọ na-eme na nwunye ya mahụ na di ya na-atọ mmadụ ka ọ na-eme na nwunye ya aha afụcha ife na-aga n'ụlọ ebe a ka ndị na-abata si abata ka ndị na-apụ si apụ a sịkwa na nwunye ya gbọrọgwuo ụmụ ya na rie na afụghọzikwa ya na ọgbagwo ọtọ nwaajụna na onye ejideziri bụ di ya wee jide mmadụ 4 atọtalụ wee na-eche ka ndị be ndị ahụ weta bilion nyefa ka ọ na-eri wee na-eripụsi afọ hei anyị akpụ ife nke a gịnị bikonu na-ekwo nwoke bụ sọ mma ati ọ na-efe ego na uke ego na-eri ego na uke ego na amadụ nọ ntọrị mmadụ ka o ji wee mere aka ọrụ ị na-ayịkwa ọyị malụkwa ụdị onye gị na ya na-ayị ka ị marụ na onye na-agba ọpụta n'ụtụtụ na ehihie o jee na chọpụ olu na mgbede o jee gbaa bọọlụ olu abalị ọ bụrụ brodo onye oshi hei papa na-ezu oshi ọ na-ezu oshi na-atọ mmadụ na-agagharị ifu nwoke a na-efi ya ekweta na ọ na-eme ụdị ife ọkwọ ka unu fụ n'ọkwọ ntu a ka aka na-agbụsi wee ghọ ya bụ nwoke otu aka Fabros ama m na kidnapper ka anyị na-ebi n'abọ mba nke a nebọlụ onye nke a nwere nke ọkwa kidnapping ọkwa ndị ori a na mbuka obosi I go where you check your neighbor, know what your neighbor is doing. Check your neighbor. I go no horkosi where. Oh man, to neighbor. And I feel because you know. Hey, Jesus, Fabulous, he made a palago gero.
ebe a kinapin na-ekinapụ ndị mmadụ ọchịgodi na-ekinapụ ndị mmadụ wecha machara na ebe a eziokwu ọchịgodi onye ihe ọjọọ na ka ọ na-adị o nwere ike a na-agwa ya were nwa ya abanye ya na-agbagharị na-agbago ọkụ ebiri agbago ọkụ kinapụ nwoke Crown Hospital bịa dọmpụ ya ebe a ga ngosi na ebe a dọmpụrụ ya ebe ebe a na-afịa enwechachara na ebe a ngosi na ebe ọ na-adọmpụ ndị mmadụ ịma na ọ kidnapping ka a na-eme ihe a na shiran ya dị ya n'ụlọ shiran ebe a ihe a dị a shiran ekinapụ ọsọ 500 million kwefere ebe ọ dị ya 500 million na ihe ya ọ ya ka ọ na-adị so ebutezie ndị mmadụ ebe a ka a na-adọmpụ ndị mmadụ ebe a ka a na-adọmpụ ndị mmadụ kwefere ya onye a na-afụ ọhịa anya adọmpụ onye ebe ị na-ọjọọ na rume na-afụzi ọhịa rọdụ paakị ebe a jide rọdụ na paakị ezulu na rọdụ niile a na-ezu n'ime aba ebe a niile rọdụ niile a na-ezu ọya ma na-ezu ihe niile ebe a ka a na-adọmpụ ndị mmadụ ebe anyị afụgo ya kinapụ adọmpụ ebe